gee m ntị geekwa m ntị ọfụma onye ahụ na-abụ mgbe ọbụla ị kpọrọ ya ọ ga-aza gị ihe ọbụla esi ya mere gị ọ ga-emere gị ya okwu m ga-agwa gị taa bụ ejila onye dị otu egwu ama m na ụfọdụ na-ahụta ndị dị etu a dịka ndị nzuzu maọbụ ndị na-amaghị ihe maọbụ ndị na-enweghị ezi akọ na uche enwe ndị a mụrụ ọ bụrụ akparamagwa ha ọ bụrụ ka ha si ebi ndụ ha nwere ndụ onyinye inyere mmadụ aka na-atụghị anya ihe ọbụla ya mere m ji agwa gị taa ahụtala onye dị otu a dịka onye nzuzu n'ihi maka ama m na ụfọdụ n'ime unu ga-ahụta onwe unu dịka unu na-erigbu onye dị otu a mba echekwala echiche otu ahụ ahụtala ndị dị otu a dịka ndị nzuzu ejila ndị dị otu egwu ma kọwara gị ihe niile ọ mgbe ị megidere were agwa ọjọọ gị a chụpụ ha na ndụ gị maka ị ga-ama ihe ime Bobi Igbo ekele m metụrụ m aka n'akara ịhụnanya tinyere m okwu na ngalaba okwu tụsara m ozi a gbasanyekwana pụtawa n'ezi Mama dị na-echu unu